Ndioma afamo bụ Amaka Ekpo abụ m nwanne ụnụ nwaanyị so na ndị na-akwado ntọnanị ọdịnala na omenala Igbo ndewonụ. Na taa bụ 26 November 2025 n'Ọgụafọ ndị Bekee. N'Ọgụafọ Igbo anyị nọ n'ọnwa nke 11. N'izu Igbo tata bụ Orie. Anyị ekene Chukwu Okike na mmụọ niile ya na okike na-alụ ọrụ, mmụọ niile na-eche na-edu anyị niile, mmụọ niile anyị na-afọ anyị wee bịa ụwa, mmụọ niile na-eche na-edu ezinụlọ anyị be nna anyị Igbo niile. Anyị ekene gbadefa ncha n'ọlụfa na-alụ na be anyị, na ndụ anyị, na ọchịchị na-edufa na-edu na-echekwa anyị Igbo, ọkachakwa na ife na-eme n'izu a, ife na-eme na Nigeria, ife ndị jihadists, terrorists, bandits na-eme, mkpamkpa ọ na-akpa. Anyị ekene anyị Igbo, aja anyị Igbo, mmụọ niile na-edu anyị Igbo, na-ekene gbadafa ncha niile wee na-ayọfa fabiko ike agwụkwa nafa n'ọlụ. Fabiko chebekwa anyị Igbo, dobekwa anyị Igbo. Ise ụmụ Igbo, uche anyị ga-adịkwa na ya. Ife dịka mbọsị Satọde, taa Wednesday, mbọsị Satọde ka ekpechara ikpe ekpelụ maka Nnamdi Kanu, Maazị Nnamdi Kanu. O wee sị na fa tụọ nya nga, anyị wee na-enene nya bụ ife ka o si wee na-ada. Ọ dị ka mbọsị Satọde o nwelu ife ndelụ na X, etinyekwuru m ya na Facebook, ọ dịkwa ma na Instagram. Ya bụ ịbụla ife ndelụ asị mụ n'ọnwa ife melụ Nnamdi Kanu, Igbo politicians, ọkachasị Ụzọ Kalu ka anyị ga-ejide responsible. Ha ife nde ebe 5 days ago, about Saturday, o wee lụ dịka Monday wee na-afụzi ka a na-eme Ụzọ Kalu interview, ọ ife wee na-ekwu okwu ọ na-ekwu wee na-asị na ọ sị na ndị na-asị anyị mezi na ebele ndị dị emotional maka nga atụlụ asị na ba atụlụ Nnamdi Kanu. O wee sị na Nnamdi Kanu ọ sị na ebe ọ sị na 30,000 ndị Igbo nwụrụ n'aka Nnamdi Kanu dị ya. Ya bụ okwu na afịọ ndị mmadụ na etinye ọnụ maka mgbe akwụ nde ife a nde si jide nwoke a, si jide Ụzọ Kalu responsible. Ụfọdụ nwee kelo na ama ife na-ekwu, mana ka ịrapụgodi otu ọnwa, mana ifere na onwe ka ya okwu dị amara m ebe o si wee bute that statistics 30,000 ndị nwụrụ n'ala Igbo wee bụrụ n'aka Nnamdi Kanu n'ọnya aka ya dị ya. Ifuru anyị bụ ndị Igbo ụfọdụ oge ọkwa na anyị na-eme onwe anyị, ọkwa na anyị na-eme onwe anyị maka ịma na anyị elofugole na mgbe IPOB nọ na street na-agagharị na be anyị wee na-eme agitation. Ụmụaka be anyị, ndị be anyị ọ na street ka ị na-afụfafa na-agụ egwu, bulu flag Biafra na-agagharị, sinyefa Biafra, sinye anyị Biafra, sinye anyị Biafra, nwere na-agụ egwu na-agagharị n'ala Igbo. Nwere ife ọzọ egwuru egbe ọ flag kapaji na opi fa na afọ
onwere ife ọzọ faji anyị elofugo anya wee fiolufa ọkachasị Igbo politicians anya wee fiolufa na Maazị Nnamdi Kanu dịzi too popular karịa vanwa. Oh, envy and jealousy. What if also? Gịnị mezi? Fana Buhari wee kpasịa. Gịnị me? Fa wee mee meeting. Upon fa mee meeting wee proscribe or IPOB. Wee sị na IPOB terrorist organization. Ọ va mele ya na obre. Ka fa mesịrị ya gịnị mezie? Ebe ọ bụ na afọzila IPOB eme gịnị? Ndị amị Nigeria eme gịnị? Agbagbugbu ụmụaka mmadụ. Ọrụ family ya. Unu elozozụga ka ife asị wee bido. Ka a na-ekwukwu ya ka a na-ekwu ya. Python dance 1, Python dance 2, Python dance 3. Wee na-asụ ụmụaka be anyị abụ. Ma nke fa gbulu na Aba. Ma mgbe ejelu na okezi ikpeazụ na Chinụ mgbe ahụ n'elozogo nwe primary school eje kefasi gbata ụmụaka banyị o nwekwe nke ya mekwulo na mkpọ n'elozogo via niile na ụmụaka apụtala ka fa celebrate ya 30th of May lote ndị be anyị nwụrụ anwụ fasotoso anyị hawasi ebe insecurity si n'aka fanụ ndị na-achị anyị Igbo all Southeast politicians all far brutally insecurity. For we butezi odizi aka na anụ ọgụ na gịnị na ana Igbo. Arive melu neloza siga. Okay. Akwa ife anwa megeselu. Eji date ya. Human rights organizations CGC the facts, the statistics kafasi gbu ndị fagbulu ji ya akwa fasi no nga aka mma no ije nga aka mma mgbe olu elu no America no na ve debate zinokwu Nnamdi Kanu odilo nga atọli ya ebe fasi wetelo fasi weto Nnamdi Kanu nga anya ka furo ana ve debate ni ande na Congress ana ogelu na ICC no ebe Igbo politicians unu say no nga aka mma ICC abata na nya bi ikpe mgbe fa elu use ICC anya ewepụtazie no data wepụta ka unu si meeting ifuru meeting nzuzu ani unu na-eje amagbodo ejisi data unu ejisi ka unu si je ejisi ibe ni unu mkpalo ejisi ka unu si wee plan ya wee bulu ọgụbu data na anibe nna unu maka gịnị maka ekworo na anya ụfụ maka na Nnamdi Kanu dị popular karịzịa unu bụ Igbo politicians maka na the masses na-ege Nnamdi Kanu ntị osisi sit at home sit out home o nwere ife ọzọ anya ụfụ ekpolo wee jide unu wee na-afigbu wee si proscribe IPOB we put like Python dances. Uneloza siga National Gene Records. Anyamalu ndi yajanga. Opa manga uni yajanga. Apu insecurity ya mgbe bedeli igbe unu yejeli anga no maka unu una about the main terrorists that bank the main terrorists. If Canada is like a government Igbo even kesi kwafu obala ndị aka fa dị na obala akwafu mgbosi fa ga-ajụ asị fa ya ajụ na asị no